Now we go down. So Hard. we do that. More in the asset. So I'm not trying to na palace. I'm going to go in on all direct gift from God. Eji m egbe gbagbuo, eji m katapọt gbuo, eji m butet gbuo, ọ ga mụ aga tụtụrụ ya ndị ebe ọ dị. Because I had it's over 8 months. When I decided to bring it to you as a gift. And then the Ndewo. Nwanne Ekem anwụchula anwụchu. Ewu nwa afọ Igbo. Ma abịa n'ala onye si ya wụghị Igbo abịa n'ala Igbo asị ekweghị bụ isi n'ala Igbo ya hụ dị isi Imo. Sọkwa ele bụ isi n'Imo steeti ya hụ